Otu ogologo izu ụka nke ọgbakọ ekpere otu Evangelical Fellowship in the Anglican Communion EFAC Nigeria bịago na njedebe n'Oko Anambra State. Ya bụ ọgbakọ etiti bụ nke dọtara ndị sonyere mbụ karịrị ndị otu Evangelical Fellowship in the Anglican Communion EFAC sitere n'akụ ala Nigeria dịgasị iche iche were ọnọdụ na St. John the Divine Church nakwa Federal Polytechnic dịcha n'Oko, kansụl ime obodo Orumba North nke Anambra State. Abụchi nwa ọzọ bụ onye ọlụ nsonyere ha ma wesara anyị akụkọ a ka o si gaa. Bụ nke isiokwu ya bụ Show Forth His Glory. Onye National Chairman nke otu EFAC bụ Right Reverend Samuel Ezeofor bụ onye mere ka amata na Chineke bụ onye kwadogoro akụrụngwa ọ ga-eji gọzie nakwa kwado ndị nke kwenyere na ya ma bụkwazịarụ ndị ọ ga-eji kwara ngwa ọrụ iji wee gosi ụwa na ọ bụ ya bụ chi. Right Reverend Ezeofor bụ onye bụkwazi onye bishọp nke Anglican na Diocese Agụata dọrọ ndị otu Kraịst ka ha jiri ndidi na-efe Chineke ka ha wee nwee ike rite erele dị na amara ya. O mere ka amata na enwere ọtụtụ ụzọ Chineke si egosipụta amara ya n'uju bụ ndị gụnyere ịgọzi ndị nke ya, ikepụtakwa ihe makwazi ịta ndị ajọ obi afụfụ. Right Reverend Ezeofor kwuru na ọgbakọ EFAC nke afọ a bụ ụzọ Chineke si eji ndị na-ejere ya ozi were na-akpọlite ndị otu ya nọ n'ụwa, ebe ọ kachasịrị n'isi ndị otu EFAC maka ịdọtara ya mkpụrụ obi n'eluigwe. N'okwu nke ya, onye odeakwụkwọ kpụtọrọkpụ nke otu EFAC bụ Venerable Olugbenga Ajayi kọwara na ọgbakọ ahụ bụ nke eji otu izu ụka wee mee bụ nke na-ewugharị ndụ mmadụ ma kwukwezie na ọ ga-enyere ndị otu Kraịst aka ka ha ghara ịdapụ na okwukwe kama ka ha jidesikwe okwukwe ha ike. O gosipụtara mwute nyegara ntaramahụhụ ndị mmadụ na-ata na ala anyị bụ Naịjirịa ma nọzikwara oge ahụ wee dụọ ndị otu Chineke ọdụ ka ha nagidesikwe ka obodo dị kịta n'ihi na o teghị ka ọ dịwarị njọ na ọ ka ga-adị mma. N'okwu nke ya, onye prezident Agụata Diocesan Women's Ministry bụ Odoziakụ Chinyere Ezeofor bụ onye kwuru okwu banyere ọrụ dịrị ụmụ nwaanyị bụ nke o mere ka amata na ọ bụ ha nwaso na ideji ụlọ ụka nakwazi obodo gbaa gburugburu ma dụkwazie ha ka ha jidesie Chineke ike iji wee weta agamniru na ndụ ha. Ejije, mkparịta ụka, akụkọ ịgba ama, nkụzi nakwazi ọtụtụ ihe ndị ọzọ bụ ihe pụtachakara ife na ọgbakọ National Convention nke ndị otu Evangelical Fellowship na Anglican Communion EFAC Nigeria bụ nke achịkọbara na Diocese Agụata nke ndị Anglican.